maka anyị dị n'afọ gị nwana anyị onye ikere ndị nna ha na-erubekwa afọ ndị nne na nna ha isi ọ kachasị n'ụzọ pụrụ iche bụ ndị nne maka afọ nke a tara n'isi anyị onye nwe anyị na-ewere ha n'ụbọchị nke taata wee na-ahịa gị n'aka wee na-ayọ ngọzi gị n'isi ha n'ofu n'ofu bụrụ ha ụzọ bere ha azụ tupu ha ajọ mmụọ niile ebe ọ bụ ihe ọ bụla ha tinyere aka onye nwe anyị ngọzi ka mara gị na-edu ha mgbe niile na-echekwa ha na-edu ha wee na-apụ na-abata mee ka ha na-efe gị ụzọ kwesịrị ekwesị ikpeazụ onye nwanyị mbọ nne ka a gwara n'ụwa anụ onye ka a jere dị ka nne isi oche ọnwụ kọbata anya n'oge niile anyị na-arịọ nke a na onye nwanyị ka ndị nna dike ndị gọzie ma chekwaba ụnụ nna na nwa na mmụọ nsọ udo dịrị ụnụ Amen.